I can okwane mmemme good morning Anambra n'ụtụtụ a ka welo nya bụ asụsụ Igbo wee na-ewetalụ nụ nya bụ ihe mmemme dịka anyị si wee kwuo ụnụ nkwa na ọ bụ na anyị mechaa press review na anyị ga-echi ya ata maka na ọ nwere ọkpụlụkpụ okwu anyị n'ụnụ ga-eji wee nọka na nke taata ebe anyị ga-enebanye anya bụ nya bụ isiokwu na-asị ome nke ya amaghị nke onye ọzọ n'obodo nya bụ anyị tụnyela ya n'ọnụ oyibo ya sị na personal enrichment in the society nya bụ ndị bụ sọsọ onwe ha ka ha ma anyị nwere onye ọbịa anyị na ya ga-etinye ọnụ na nya bụ isiokwu mana nya bụ onye ọbịa ọ nọ n'obodo ọzọ anyị ga-esi through phone wee mee nya bụ interview n'ụtụtụ a ọ nọlụgo anọlụ wee sonyela ya afịa bụ Honorable Udoka Ume Okonkwo o si Lagos steeti wee na-etinye ọnụ na ya bụ ihe mmemme. Honorable Udoka nnọọ rinne n'ụtụtụ a. Nnọọ nwanne m nwaanyị kene dịrị gị. Ọ dị mma daalụ rinne. Mụ na onye ogbo m nọkwazi n'ụtụtụ abụ Ajụlụchukwu Ọkabue. Ekene m unu ka anyị gee ntị ka unu nụ akụkọ anyị nwere. Ọ dị mma na-atụfughị oge ọbụla Honorable Udoka n'ihe gbasara ya bụ isiokwu anyị na-etinye onye n'ụtụtụ anya bụ ọma nke amaghị nke onye ọzọ n'obodo ama m na abịa na elotekwu m na ma Bible a na-asị be your brothers or your sisters keepers mana anyị na-ezi anya ka obodo si wee gbatakwụlụ kịta ifu na ọ dị ka onye ọbụla a na-agala onwe o nwekwugo slangs anyị na-eyuzu na Nigeria a na-asị na Oyo on your own. Kedu ihe dịkwanụ gị ka onye nwa bute nya bụ ihe kịta na-abịazi nwere ọzọ onye ma maka nwanne nọọ sọsọ onye bịa ọ na-akpata maọbụ ọ na-eme ihe nọọ sọsọ onwe ka ọma ihe butere ya dị ọtụtụ ofu ihe butere ya bụ isiokwu anyị ji wee nọ n'ụtụtụ abụọ ọma nke ya amaghị nke mmadụ and ọ ya bụ ịzapụ gbawa okwu bụ ya bụ ife and anya na ihe butere ọma nke ya amaghị nke mmadụ abụ oke ọchịchọ ihe butere ya ọ ya bụ ihe bụ isiokwu dị na ya bụ oke ọchịchọ ọ ya bụ ya egwu n'ọnụ oyibo personal enrichment onwe m ka mma amaghị m maka onye ọzọ ndị ju ha n'afọ ndị ọzọ bụrụ ọnụ ndị n'ụlọ dị mma ndị ọzọ bụrụ n'iro na-agba moto dị mma ndị ọzọ were ọkpagaba ọ bụghara na nwe ndị nchekwa na-echekwa ndị ọzọ a na-atọrọ ha atọrọ si tọrọ ha ma gbata ha ọlụmụ ụmụnna eji akwụkwọ ndị ọzọ ụmụ ha anaghị eji akwụkwọ ma gbata ha ọlụm ọ ya bụ ike afụrụ gbawa okwu ihe dị n'ebe a onwe m ka mma amaghị m maka ndị ọzọ ọ ya personal enrichment ọ ya butere adịghị mma nke anyị na-afụ n'ụbọchị taa that personal enrichment ya bụ ike afụrụ gbawa okwu na ya enweghị ụzọ dị mma ọ ya bụ na ya enweghị skuulu dị mma ọ ya bụ na ya enweghị ezigbo ụlọ ọgwụ ọ ya bụ na ya enweghị ezigbo ilo ọ ya bụ na ya enweghị ọkụ n'obodo anyị nọ n'ebe a maka ndị na-achị ọchịchị ha nwere ego eji agba ewere ego anyị na-akwụ n'otu obodo ha were ya na-agba mmanụ ọkụ wee na-amụ ọkụ tupu ehihie abalị ndị anyị nwa bụ ndị na-atụtụ ụtụ eji edozi ha ji enweta ego ha ji eme ihe a anyị nwa afọ ọkụ anyị ji anọ n'ụlọ ha nwa nwere ego ewere ego anyị na-atụta wee na-akwụ ndị nchekwa ụgwọ ha nwe ụgwọ onye n'ime ha na-enweta okwu nchekwa 10 wee gaba n'elu ya n'isi okwu onye mana ndị ha na-achị onweghị onye na-echekwa ha onye ọbụla ha na-egbu ndị mmadụ ka ha na-egbu ọkụkọ onwe ha ka ha amaghị maka ndị ha na-achị maka onwe ha ka ha ma bụ na enwerọ ihe dị ka ihe a na-akpọ emergency response n'obodo anyị nọ n'ime taa ọkụ na-agba obodo anyị na-alụ ụlọ nke mkpume ọkụ ekwesịghị na-agba ụlọ n'obodo anyị ọ bụrụ na obodo anyị nwere ibe a na-akpọ emergency response ndị na-agbata na ihe mberede daa onwere ụlọ ya agbụgbọ ọkụ na be anyị o kwesịrị na ụlọ gbaa ọkụ na be anyị sụso ebe ahụ o bidoro ofu ọnụ ụlọ ahụ o bidoro mee ka ọkụ ahụ ya kwụsị maka na ọnụ anyị bụ okwute ka eji were ya mana maka na anyị nwụrọ ndị bụ etu a
Ọya butere ya. Ọnọbudo ka dị ka ihe agbata obere dị m ebe a ka anyị wee na-agakwa n'iru n'eziokwu imetụtala aka ebe ọ gbasalụ ndị na-achị obodo anyị ya bụ ndị anyị kpọrọ politicians esi na ọha nwa bụ na ha na-enrichikali onwe ha karịa otu o si wee kwesị mana anyị ma na these politicians they were once normal citizens before anyị wee rọpụta ha wee sị ka ha jachibe anyị dịka ndị ọchịchị ya bụ ị na-akọwa na ya bụ ọma nke ya ma nke onye ọzọ ya bụ personal enrichment a na ọ bụ ọya zuru onye ọbụla ọnụ ma onye a na-achị achị ma ndị na-achị achị ihe ọbụla a na-eme na asị na charity na-ebido asịhom na asị na ọkụkọ na-abụ oke a na-esi na nwa were ama ọkụkọ na-abụ oke ife anyị na-ekwu okwu ya o bidoro na nwa ụtụtụ n'ime ndị na-achị achị taa o nwere oge ha anaghị achị achị ihe anyị fụrụ ọ bụrụ na iche tie ndụfa na ezinụlọ ha si na-epụta ịya ama na ha na-ebigo ụdị ndụ a n'obodo a mụrụ ha ịjụọ ndị agbata obi ha ajụjụ ịya ama na ha na-ebigo ụdị ndụ a bifo ha bụ ọchịchị kama nọọ ndị be anyị anaghị ama ahụ ndị ọchịchị maka na ihe tupu n'ime bụ na ụfọdụ ọbụrọkwu ndị anyị hụrụ na-achị anyị ụfọdụ ụfọdụ mekọchakwa enye anyị ndị ha chọrọ inye anyị ha achịba anyị so na ọ bụrụ maka na ha na-achị ọchịchị ka ha ga-ebido ebe ndụ a ebigo ego ndụ a wee chịba ọchịchị iche ete ndụ ha ọfụma ịya afụkwa ọma nke ya mahụ nke mmadụ a n'ime ndụ ha bifo ha bata ọchịchị. Daalụ honorable ihe ikwu na ọ dabakwa ebe isi na onwe ndị nwe agwa right from ebe fano wee too na ezinụlọ fano wee mụ ha ihe mụ na-ekwuzi kịta bụ na ebe ọ dịzi otu a onwe ihe ọzọ anyị emezi kịta maka ndị ọzọ a na-amụpụta ya banye na ihe ọchịchị ma ịchịba obodo ma ndị na-emekwu personal business gịnị ka ị nwee ikwu maka ya? Ihe m nwere ikwu na ya bụ na osite a ka dị mma ọ dụbara gboo otu ibe nna ekwu n'ihe gbasara maka ndị ọchịchị ihe anyị na-ekwu ọ bụ gbasa ndị ọchịchị gị ihe a metụrụ ibe anyị na-ekwu o metụkwara ma ndị isi ụka o metụkwara ma ndị na-arụ oyibo ibe anyị na-ekwu abụrụ ọsọ ndị na-achị achị ka ọ dị na ndụ ha maka ọ bụrụ na ọsọ ndụ ndị na-achị achị afọ anyị na-ata na Naịjirịa ọ gaghị adị etu a maka na ihe a na-agwago metụrụ ma ndị nọ n'isi ụka ma ndị nọ n'isi ụlọ akwụkwọ ma ndị nọ n'isi ọrụ oyibo ife niile a dị n'ime ndụ bụ oke ọchịchọ oke ọchịchọ bụ na ndị na-achị achị wedegodo ego ndị ọrụ were ego a wee jee lụọ ihe a n'obodo dị etu a agaghị arụ ife ahụ oke ọchịchọ butere ya ewere ego di na baba dee mmanụ na korota n'oyo jewarụ mmiri zoo obodo na-abụ ọsachasịa ya oke ọchịchọ ọ bụ ọsọ ndụ ndị na-achị achị ka ọ dị na ibe dị n'ime bụ na anyị nwapụ ndị a na-achị achị ga-ewepụta anya n'ebe ndị na-achị anyị nọ maka na ndị a na-achị anyị ewụkwanụ odibo ka ha na-agba ebe anyị nọ anyị nwa bụ ndị na-enye ha nri anyị nwa bụ ndị na-azụba mgbe ọ na ndị be anyị jiri wee malụ na onye ọna na-achị achị egbupụ ka ọ na-agba na ọ bụrụ ya nwe anyị naanị nwa nwere naanị na-akwụ ya ụgwọ ọnwa wee maa na anyị kwesịrị ịmụ ya na-akpọ check and balance icheki ndị na-achị anyị imeme ihe ha na-eme mmanụ mgbe ha na-eme ọfụma mmanụ mgbe ha anaghị eme ọfụma kwụsị ito otuto na-egbu nwa nkịta otuto ndị be anyị na-eto ndị na-achị achị na-eme ndị na-achị achị ha ọzọ ha ka asị na ọha nwe anyị onye pụtara na-akpọ ya afa dị iche iche na-eto ya ewere ewe na-emegbu anyị n'ụzọ pụrụ iche so na ife ụnụ mmadụ ka ndị nọ na ọrụ mgbasa ozi ụrụ ya agba mbọ na-eme ndị be anyị ka ha marụ na ndị na-achị achị n'ọha maka ha na ọ bụghị ndị na-achị achị ka anyị na anyị na-akwụrụ ụgwọ n'ọrụ ka ha na-arụrụ anyị na ha abụghị ọga anyị na anyị nwa bụ ọga ha ka anyị mata ya ka o wee nyere anyị aka ime nche ihe ha na-eme ọ bụrụ na anaghị emekere ị na-ekwu na ọ naghị emekere na-ekwu ya ebe ọ bụla ịpụta n'ụlọ ụka ị na-ekwu ya ịpụta n'ụlọ akwụkwọ ị na-ekwu ya mgbe anyị mere ya etu a ọ ga-enye aka wee mee ba wee gbaziere ugbo olu n'iruba na-eme ha ma na ihe ha na-eme adịrọ mma kama ị na-ekwo ha etuto ọ ya mere afọ ji wee karịa maka na mgbe mbụ ọ bụrụ na ịgụ akwụkwọ nsọ anyị nwa bụ ndị ụka
ihe amanụ ndị amụma ka Chineke na-eji abalụ ndị eze mba mgbe ochie n'akwụkwọ nsọ dịka anyị nwapụ egụziri anyị n'akwụkwọ nsọ mana ile anya taa ịfụ na ndị na-achị achị na ndị ụka na-ekwukọzi n'ofu aka mbụ ndị isi ụka anaghị agbanwu ndị na-achị achị na ihe a na-eme adịghị mma taa agụrụ ha n'ofu moto dị mma goriba emechie ebe ọnụ ibe ọ na ndị na-achị achị chọrọ ha na-emerụ na-akpagbu anyị bụ ndị ụmụ ogbenye onwe onye ekwuru ụmụ ogbenye ọnụ ha ọ ndị amụma na ndị isi ụka ka Chukwu debere dị na-ekwuru ụmụ ogbenye ọnụ ha mana taata ndị na-achị achị ego obi eme ndị isi ụka dị iche iche onwezi onye na-ekwu okwu onwe onye na-asị na onye isi ọchịchị ọ naghị emete ọya mere ọnọdụ anyị ji wee dị njọ karịa n'ọya bụ ibe na-ekwu anyị nwa na-achị achị ebido kwuo okwu. Honorable Udoka, ọ dị ka ya apụtụke n'obere ebe ndị na-achị achị nọ dịka isi wee kọwa na ya bụ ihe zụlụ ọrụ ọnụ maka na ọ bụ mmadụ bụbu onye a na-edu edu tutu o wee banye wee soluzie na ndị ndu abịa n'ebe dị iche iche ma ndị na-eme biznes maka oke ọchịchị a ka anyị na-akọwa maka ya ndị na-eme biznes ma ndị na-alụ ọrụ oyibo n'anya mgbe ụfọdụ ifekwa na ndị mmadụ na the little position ha nọ na ya na ha na-eme isi uzie welukwu ya wee na-afọju akpa ha rapụ ihe ime ihe kwesị ka ha ndị dị otu a because ihe na-akọwa bụ na we are supposed to be holding our leaders accountable onwe ka ha si wee jehie anyị eje gwa ha na anyị na-ekwu n'ihe ha ma emetara ya mana ụfọdụ nọ n'ebe dịgasị iche iche na obele ọfisi ha nọ n'ebe ha na-azụ afịa na-eme nke ka nke kedu ka ndị a ga-esi wee nwee the mind tomorrow to call out the leaders when they are not doing the right thing? Ọya bụ ibe abụ nna gwa so na ọkọ ya bụ nwa na-ebido n'oke oke ọchịchị a na-ebido na nwa wee bido dị oke ọchịchọ wee dobe okorobịa ọtụba agbọghọbịa ndị a niile na-azụ afịa ine anya taa ịfụ na ibe butelu ọnọdụ anyị ji wee dobe onwe ya bụ na ine anya ịfụ na ndị niile na-achị bụ ndị isi ọchịchị taa ụfọdụ n'ime ha bụ ndị zụrụ ahịa ụfọdụ n'ime ha bụ ndị rụrụ ọrụ oyibo ọha ncha niile bata taa na-achị anyị ndị na-eme edebe iwu n'ọnọdụ ndebe iwu ije n'ime taa ịfụ na a gwara ha agwa ndị ọrụ oyibo nọ na ya ndị na-azụ ahịa nọ na ya oke ọchịchị a ha na-eme mgbe ha na-azụ ahịa ọ ya ka ha bụrụ wee bata ebe a na-eme iwu eweta ego ahụ esi wee rụọ ọrụ eri onwe ha ebe a wee dozie onwe ha onye alụtanwubeghị ụlọ elu isi ihe na ime iwu tata bifo ọnwa isii ọrụ ọnụ ụlọ elu na-abụ ọrụ ọnụ ịtọ ebee ka o si weta ego ole bụ ụgwọ ọnwa ya ego a niile bụ ego ahụ esiri ụlọ obodo ọrụ ọhịa ka o ji edozi onwe ya ya na iji ewe dozi obodo so na ife dị n'ime ya bụ ma onye na-azụ ahịa nwere oke ọchịchọ anyị nwa ya na-ekwu ya ndị na-ana akụkụ kwesịrị na-asị nna anyị ihe anyị na-eme adịrọ mma ịfụrụ ihe merụ mgbe a na-asị na achọrọ ichezi ego na Naịjirịa ịfụrụ ka ndị mmadụ ndị na-eme ihe dịka POS ịfụrụ ụdị ndụ oke ọchịchọ ha biri ịfụrụ ego na ha ji were enyechiya ndị mmadụ ego ha oke ọchịchọ ka ọ bụ ụdị ndị a na-ebi ndụ akịta azụ onye na-eme POS iwere echi niile tinye n'ọrụ mebi ọrụ nchekwa ọrụ idobe iwu obodo ma ọrụ iche ndị n'obodo ịfụ na ọ gbasa ebe ahụ ndụ afọ obiri mgbe ihe iche ndị ego mere ndụ a ka ọ na-ebirikwa so na ibe a bido na nwa ka ọ na-ebido wee toro kaba ọ ya mere ọnọdụ ọchịchị wee uche ya jiri wee jọ njọ maka na ndị dị iche iche na-agba ya ọ dịrọ ka mgbe ndị yi uwe na-achị maka na ọtụtụ ndị mmadụ ka a gbakọsịrị ma nke onye na-eme ha ncha niile esi achị ọchịchị taa ọ ya mere oke ọchịchị a ji wee ihe nne mere ihe gbasara ọchịchị n'ụbọchị taa onye ọbụla mana ọ bụrụ n'otu a ka Naịjirịa si wee dịbu mbụ obodo anyị ncha niile from ihe na-akọwa kịta o gosi na o nwee ebe ihe bido wee mee mgbanwe wee mee mmebi from your explanation kịta onwe ka anyị esi wee dozie obodo anyị si n'ezinụlọ anyị ka everything wee gaa nke ọma based on ka anyị ma ka anyị esi wee bring it down to the barest minimum oke ọchịchị ma being our brother's keeper gịnị ka ị nwee ikwu maka ya ihe nwere ikwu dịka onye na-eje ụka n'ụbọchị taata ka m na-ekwu ọ bụrụ na ije n'akwụkwọ nsọ anyị na-agụ ebe ihe gbasara ụka bidoro ije na Acts of Apostles chapter 2 ọ bụrụ na ị gụọ 47, 44
45, 46, 47. Ị ga-afụ ife ndị bidolu ọgbakọ ụka ụdị ndụ ha biri. Akwụkwọ nsọ na ndụ ha biri bụ na ha na-erikọta ihe ọnụ, na ha na-ekekọrịta ihe ha nwere ọnụ, na ha na-afụrịka onwe ha n'anya. N'otu a ka ha si wee bido wee bidube ihe a na-akpọ chọọchị anyị fụrụ anyị na-eje taa. Na onweghị onye na-esokwa ihe o nwere ebe nwanne nọ, na onweghị onye nwanne na-abụ ọnọdụ ihe ụfụ ya ma na-enwe aṅụrị. Mana taa mụ na ha na-abụ o doro gị anya na ọbụ ozizi ndụ a ka anyị na-eji ma n'ime ụlọ ụka. Maka na ebe mmiri siri gbagọọ taata, na-ekwu ihe nji aka ụka aka bụ na ụka bụ ofu nnukwu ibe ewubere iji wee mee ka obodo dị mma, mana ndị mmadụ amarọ. Anaghị achị ọchịchị wute aka ụka n'ụwa niile dị iche iche na ije taata. Ndị ụka so n'isi ihe gbasara ọchịchị. Ọ bụrụ na anyị gbaa mbọ gbara ndị isi ụka anyị okwu ka ha gbanwee ndụ ha, ọnọdụ ifo oya enwe mgbanwe. Maka ha ma bụ ọnụ na-ekwuru ndị enwere onye ekwuru ba. O nwere okwu ọya bụ ikwuo taa as ordinary person, ejiri na-achọba ya achọba, mana onye isi ụka kwuo ya o nwere ife ya eme, maka na onye isi ụka ka ọ bụ. O nwere ndị na-eso ya, o nwere ndị so ya n'azụ. Maka ọsụ na ụka bụ ọtọ ọnọdụ eji achọ ọchịchị ka ọ bụ. Ị gakọ ya ka o ji abụ ruo mgbe a na-atụ ihe ọtụtụ, ịfụ na ndị na-azọ ihe ọzụzọ n'ọnụ ụlọ ụka ka ha na-ejekarị. Kedu ihe ha ji eje ebe ahụ? Maka ha ma na ọha bụ ndị na-ekwu na ha ya achị ka ọ na ha ya achị. Kedu ibe mere na ndị isi ụka agha ejide ndị akantebụl gbaba na unu tere aka n'ife ọjọọ, pụta na-ekwu ya ụtụtụ ehihie n'abalị? Ọ na-abụ onye afọ emechara aga atụrụ ya ọzọ. So n'ibe m na-ekwu n'okwu abụ ka anyị niile bido n'isi, maka na mmiri si n'isi gbarụgo. Ebe ọ bụ na ndị isi ụka anyị na ha na-achọ ihe nke ụwa karịa anyị nwa bụ ndị na-esoba n'azụ. Ka eji isi wee chọọ na ndị na-esoba n'azụ na ndụkwa ga-adị mma, ndụkwa ga-adịkwa mma ọntịrị ndị bụ ndị isi ndụkwa ga-adị mma. Maka ha na-eneruba anya patọrọ ịgba ụgbọala ka mma taata karịa anyị ndị na-achị ọchịchị. Ọ bụrụ na ị mara patọrọ ịnya ụgbọelu karịa ndị na-achị ọchịchị. Ezu a ka ọ dị bifọ. Oge anyị na-etolite, ndị isi ụka ụfọdụ na-anya igwe wee na-ekwu ụka. Ọ bụrụ na ichetere, ụfọdụ na-anya igwe. Oke ọchịchị adị n'ime ofufe uru taa mere onye ọbụla ji weta ka ọ bụrụ onye isi ụka. A na-emepesi ụka ebe iwu ya, kedu ihe eji emepere ya? Maka na oke ọchịchị ọdị. Mgbe onye ọbụla na-anya igwe onwe onye na-eso eje ihe gbasara ụka, onye isi achị ụkọchukwu ọsịghị mba na-ege eji maka na eji agụrụ ya. Mana oke ọchịchị o metere taa onye ọbụla chọziri ịbụ onye isi ụka bikọs na ọma na ọ banye na ele ego ya, ma ọ bụ ihe ọ ya agwa ndị be anyị onye ọbụla na-ewetara ego. Ọ bụrụ mgbe a na-ebute ji na afụ were adị onyinye n'ụlọ ụka, mmadụ onye chọrọ ịbụ onye isi ụka o nwere tụ na anyị kwesịrị ijide ndị isi ụka anyị akantebụl ka ha gbanwee ndụ ha, ka anyị nwere esoba n'azụ wee nwee ike gbanwee ndụ anyị. Oke ọjọọ wee belata na anaba anyị. Daalụ rinne. Mana anyị ga-esikwanụ na ya bụ ndị na-eje ụka wee pụta tụọ obele, maka anyị mana ọ bụrụ mmadụ nche abụchara Christians. O nwere ndị na-agụ mmụọ. Abịakwa n'ime obodo anyị dị iche iche, enwekwa traditional rulers, enwe ndị igwe, nwee ndị na-eme omenala na ihe ndị ọzọ dịgasị iche iche. N'eziokwu ama m na ndị isi ụka kwesịrị ịdị na-ekwu eziokwu. Mana abịa n'ime obodo, ana m echetalụ m na mgbe gara aga na abịa n'ihe dịka ebe na-echi echiche, na-echi mmadụ dịka enye mmadụ chieftaincy title, na ọ na-abụ dịka onye a si wee lụọ ọrụ n'obodo, maybe community services, ma ọ bụ ike o si wee na-emegasị ihe na-eme ihe ọma. Mana inezi anya kịta ifu na ụdị echichi a gasị bụzizi nọọ onye butekarịrị ego ka ị na-echizie. Ka ihe ịgwa ndị nke anụnwa ya bụ ndị na-uphold the custom and tradition of our different communities. Nwanne m nwaanyị ihe nwere ịgwarụ dịka ụdị mmadụ mbụ na sosaiti tata, afụgo m ụdị ihe dị iche iche etu a m nọ. Amarụgo m ọnọdụ echichi onye akpọgoro m ka eti egwu akpọsịa m nsịba na maazị etie. Ihe
ejiri mma n'ime ụka etuwa m na-akpọgo m ọnọdụ ichi m echichi n'ime ụka bụ nai ugboro akpọsịa m ntị bara m a ga-echie ibe m na-agba ha bụ ha ga-echie ihe ọtụtụ ndị nna anyị na-abịa ụka ụtụtụ ehihie n'abalị na mụ nwa na m achọrọ ya otu oge anya na ibe ji achọkarị ka echie ibe abụ ofu okwu anyị kwuru onye ọrụ na ọ dị ha ka o ji ego ọ ya ka a na-achọ ka echie ndị igwe wee bido bibe udo ndụ a maka na ị na-anya taa ịfụ na ọtụtụ igwe enwelu na anyị Igbo taa ụfọdụ abụrụ ndị kwesịrị ịbụ igwe ụfọdụ bụkwa ndị ji maka oke ọchịchị a wee baa ya wee were ego wee gobie obodo wee bụrụ igwe onye ji na ego gobie obodo bụrụ igwe kedu ibe itere ọ ga-achọwakwa okwu ego ahụ ka ọ ya na-achọkwa ọ ya mere ka o ji wee bụrụ na iweta ego eji ego echichi ma ịbụ onye ochi ma ịbụ onye ama nke ọnwụ niile na-eme ihe a anaghị ego eji ego echichi maka ego ka ha na-achọ ọkụ ụzọ ego ahụ ka o ji wee baa ọ bụrụ na ọtọọnụ ya ka ọ bụ ọ bụrụ na kọstọm na ọtọọnụ ya ka ọ bụ mana ego ka o ji gobie ndị obodo wee nwee ike bụrụ igwe ọ ya mere o ji wee na-agata n'ofu ụlọ ahụ m gwara gosi ụlọ na ibe a na-ebido na nwa onye jiri ụzọ a wee baa igwe ka e ga isi chee ndị agha adị ndị agha adị ọcha ọkụ okwu ndụ a ka o yesiri na-aga ọ ya ka o ji wee bụ ụlọ oke ọchịchọ ihe gbasara ego so na okwu nna ba ha bụ ka ha si n'ụzọ ga-etu abụọ maka ọsụmofu ndụ ahụ ha na-ebi ka ha na-akụziri ndị na-eso ha n'azụ ndị obodo ba ụmụ okorobịa nọ n'obodo ha na-afụcha ife a ndị na-arụ ọrụ na-afụ ya marụ na-ego ka ndị a wetara wee megide wee tie ego echichi ana etuwa m nọ mmadụ ahụ aka m ya mkpelu ife ọmụ maka iche emechichi si m na mụ wetakwa naira ka iwe chie emechichi agaghị m ewete maka na m mara ọ bụrụ ihe ziri ezi ka ọ bụ mana ọtụtụ ndị mmadụ chọrọ ịga oke afa ọ ya mere eji agba agba ha na-eweta ego eme gịnị echie ego echichi maka na ha chọrọ afa so na okwu anyị na-ekwu oke ọchịchị ọbụbenye and ihe anyị na-agwa ha taa bụ ha si n'ụzọ dị etu ọbụgịnị pụọ ka ha bibe ezi ndụ ihe eji echi mmadụ echi n'obodo bụ okwu ụzọ ibe eji echi mmadụ echichi n'obodo abụ ọsọ ihe imeri ihe ego nọọ ndụ ị na-ebi mgbe nwoke eji echi echichi inwe ezigbo ndụ bụrụ onye na-ekwu eziokwu n'obodo bụrụ onye anaghị alọ ihe mmadụ anya ọ ya ka eji akpọpụta chie ya echichi n'obodo maka ụdị ndụ ị na-ebi ọ bụrụ maka ego onye nwere eji echi echichi mbụ ọ dị mma ka anyị nekwa anya n'ihe gbasara ndị ntorobịa kịta anụnwa anyị na-anya ifụzia na ndị ntorobịa anyị na onye ọbụla na-achọzi ego mbute ụfọdụ ofu okwu anyị na-ekwukwa personal enrichment onye ọbụla chọrọ ka o soro ihe na-eme mana nke bụ eziokwu dịka isi wee kọwa bụ na ụfọdụ na omume a bụ na nwa ka o si wee bido ya bụ ịchọ oku ọchịchọ ịkpaju ka ọ bụ sọsọ onwe ha ka ha mana ihe a na-emezi na society anyị kịta anụnwa ma ndị na-ebe yehu nke a na-akpọ ya bụ ndị na mara m otu ha si eme ya ndị ntorobịa anyị na-achọrọzi ka ha lụọ ọrụ ga-enye ha ego nọ ha mee ofu ihe ma ọ bụ ha jee gwọta ọgwụ ha ebute ego n'ike ụfọdụ ndị a si from Christian home wee pụtasị ụfọdụ ndị a nne na nna ha zụlụfa ọfụma mana anyị n'ezie anya kịta ọ bụ na ha akpafugo na-emezi ihe ka o si wee sọ ha kezi ebe ị ga-asị na ndị a si wee mụta anya bụ agbụrụ ma wee zeta anya bụ agbụrụ okwu anyị fụrụ kịta na-ewere anyị wee chebe n'ihe gbasara ihe na-eme ịma m na-agbata ọkpa na-agwa gị ihe na-eme n'ofufe n'ụlọ nsọ taa o nwere ibe m ji agbata ọkpa na-eji ebe ahụ maka na esoro m eto dịka nwatakịrị azụrụ n'ime ụlọ ụka mgbe mmanụ ụlọ ụka bara ka m ji wee na-agwa gị okwu a mmadụ dịka m nwata ụlọ ụka soro wee mee m ndụ m wee chekwu etu ọ dị okwu Chukwu anyị na-anụ mgbe anyị pere mpe soro wee mee ndụ anyị o wee dị etu anyị taa ibe mere ụmụntakịrị ịfụrụ ji wee nọrọ n'ụdị ndụ ha nọ taa bụ na o nweziro ezigbo okwu ha na-anụ n'ime ụlọ ụka gị nwa m nwanne m nwaanyị ibe a m na-agbata ama m ịdọrọ 20 years old mgbe ị pere mpe na-etolite iji ụka taa ọ ihe ị na-anụ mgbe afọ ọ ya ka ị na-anụ taa ijere ụlọ ụka taa ibe bụ ide afụrụ gbaba okwu bụ ego ka a na-ebute ụzọ ibe niile a na-achọ bụ mọnị ibe niile a na-achọ bụ ka a ga-esi wee lụ setereti nka lụọ katidalụ nka okwu ego ka apụ n'ọnụ
ụmụ okorobịa na-etolite etolite wee fụ na ọ bụrụ na iji ego n'ime ụlọ ụka anyị nọ ịbaghị uru. Ha wee chọpụta na onye nke ji ego na-eke esi ebiriti ya n'ime ụlọ ụka. Lee na ọha nwa na-anọ n'oche dị etu a dị etu a. Na ọha nwa bụ ihe ọbụla merụba na ndị ụkọchukwu na-atụ kọnsanụ karịa ha nwee siri ego. Kedu ihe ịchọ ka ha mee? They want to belong to. O nwere option ọzọ ha nwere abụrụ gịnị ịtụba ego n'ụzọ ọbụla bụ possible to make money. Maka ọtụ na ndị bụ ụzọ akụzigoroba na ego okwu the most important thing you need. Mana ọ bụrụ na mgbe ha na-etolite na-egosiri ba na ọ bụrụ ego bụ ụzọ ndụ na ibe bụ ụzọ ndụ bụ karakta agwa gị ọ nkụzi ụmụazị ala akịrị ọ ya ka a ga-akpọ moral. Na moral adịrọ n'ime ba nsọ ana adọrọzinye ndụ ụmụazị. O nwere ebe ha pụrụ ha ya asaka ntọala. Ụfọdụ ndị mụrụ ụmụazị a kịta onye na-ekwu okwu ibe a ọtụtụ ndị na-erubeghị 15 years. Ịfụ na ụfọdụ nne na nna ga mụrụkwa erube ọta ihe na ha nwere onwe kasị ebe enwebara nghọta nke ha ya akụziri ụmụazị n'ụlọ n'ụlọ ofufe nru ka ha kwesịrị ịmụta ife ọfụma from captivity and ndị na-akụziri ba. Mana ime anya taata gịnị ka a na-ekwu okwu ego ka afụ n'ọnụ ebe ọbụla ịba. Ọ ya mere ụmụazị a ji wee chọba ego n'ụzọ ọbụla bụ pọsịbụl hapụrụ na-egbu mmadụ na-eme ihe dị iche iche na-egwu wayo. Onye na-egwu wayo ọmụkwana ife ọ na-eme ọmana wayo ahụ ọ na-egwu na onwere prekọshọn na onwere repakọshọn echi niile na onwere ihe o ya ebutere ebute azụ. Ọ marọ ife ụmụgoro kịta abụ ka ebutegodo ego soro wee dee ezigbo asụ ka ebute ego denye ndị chọọchị ka ha wee so chibe nne ya echichi ebe ọ bụ na nne onye nke ọzọ na nwa ya nwetara ego echie ya echichi. Ihe ndị a niile bụ ife merụ ụmụazị a ji wee nọrọ na ndụ oke ọchịcha taa. Ọ ya bụ ihe mmasị n'ime. Ọ dị mma. Kemgbe obodo anyị ji wee gbanwee biko ihe anyị kọwata na ọ bụrụkwa n'otu a ka ọ dịbu na mbụ nọ na ihe ụbọchị na-agazi ihe na-echenji. Kedu ihe ị ga-asị na ọnya bụ ihe mmetụta anyị nwetagolu kemgbe ndị mmadụ bido wee kpaba sọsọ malụba maka onwe ha kpataba ihe malụba maka sọsọ onwe ha? Ya bụ kedu ihe ọjọọ onweghị ihe ọjọọ dị iche iche o butela anyị? Ihe o butere anyị ka nkụ ọ ya butere anyị oke izu ohi taa. Ọ ya butere anyị na-atọ mmadụ atọ taa. Mgbe anyị toro eto onwere ibe dịka ịtọ mmadụ. Mgbe anyị na-eto onwere ibe dịka ịtọ mmadụ. Mana na-ezie n'anya na obodo anyị taa ka ịfụ ka ọ dị. Obodo anyị taa na-ezie n'anya ndị mmadụ anyị anatanwube ha maka ha na-agba ọtọ maka akpụtọrọ ha. N'ezie n'obodo anyị nọ n'ime taa egwu anaghị atụ mmadụ nọkata oje kọrọ ụkọchukwu onye isi nchụaja. Ịmakwa ibe a na-akpọ ụkọchukwu mgbe gboo ịmakwa egwu ọ na-atụkwa bụ ịmakwa ibe bụ ụkọchukwu ife ọbụla ị na-eme ụkọchukwu wee pụta ịgba bred. Mana today ka ị na-emezi anya efuzi atụ na-atọrọ ụkọchukwu onye isi nchụaja a na-ekwu na-atọrọ ekwuo ịmakwa ife ọ pụtara. O gosiri na egwu a na-ana. O gosiri na oke ọchịchọ a n'ọba ana n'ọbara and every day ka ọ na-emebiri anyị ike. Onye butere tata na ụmụazị anyị ụmụ nwaanyị anyị ine anya tata ọtụtụ ebe dị iche iche ịfụ ụdị ndụ ha na-ebi ịfụ na ha na-ere onwe ha n'ahịa. Gịnị butere ya? Oke ọchịchọ. Ọ bụrụ na ọ bụrụ oke ọchịchọ ọ chọrọ inye isi onye Chinese lụrụ utisenstik. Ọ chọrọ iyi ihe a na-eti n'aka onye Chinese ji plastik wee lụ. Kedu ihe butere ihe? Oke ọchịchọ. Lee na ụmụ nwaanyị anyị na-anwụ tata n'ụlọ ọgwụ. Gịnị na-egbu ha? Mmadụ nọkọta ọsị na ejọrọ ka onye dozie ike o si anyụ nte ka o buzie isi. O nwere ihe ọzọ eji ike na ọrụ nsị ka esi anyị mana mmadụ na-eje taa sị ka eje dozie ya ka o wee bukpuo ibu. Gịnị butere ya? Oke ọchịchọ ka o were nwee ike kwa ụmụ nwoke ya na-enye ya ego. So ihe a megoro na sosaiti anyị buru ibu agaghị agụta ya ọnụ. Gọọmenti o butere ka nkụ na ibe anyị ayọba Chukwu bụ ka o nyere anyị aka ka a mara ka anyị esi wee mebido ama na anyị anachiata n'ụdị ndụ anyị fụrụ mgbe a mụrụ anyị. Maka onye
mụtalụ wee ghara isoro ụkwụrụ anyị na asịkịta maka na ọ bụrụ na anyị soro ụkwụrụ agaba ịma na ịsa anyị adị. nsogbu adịrọ daalụ nnọọ Honorable Udoka Ume Okonkwo. Dịka Bible si wee kwu that heaven help those who help themselves. Ebee ka anyị esi wee bidogodo wee nyere onwe anyị aka maka ụmụ a na-amụzi kịta ma the next generation, because na ihe na-eme kịta ọ na-atụ anya mmiri, because we need to get out of this situation anyị nọ na ya. After all, as na charity begins at home, ka anyị mee kịta ka ọ wee dị mma echi. Ka ihe ilo na anyị kwesịrị ime, starting from ezinụlọ down to the society, ma even the government responsibilities niile onye ọbụla nwe ime. Biko kwuo ọsịsọ so that ka anyị rapụzie up program na time adịrọzi. Ihe anyị nwere ime bụ charity begins at home. Ofu ụzọ ebe anyị ga-ebidogodo bụ n'ezinụlọ amụrụ anyị. Ịnwa bụ onye mụtara nwa, ị ga-agba mbọ ka dozie ịzụ nwa, ịmụ nwa bụ ofu ụzọ, ịzụ ya azụ. Ịzụ nwa azụ ka dị ọrụ karịa ịmụ ya amụ. Ịmụ ya amụ ụwa amara Chineke, mana ịzụ ya azụ gụnwa eji iziri iti oge gụ na ịzụ nwa. So ife dị n'ime ya bụ na anyị nwa bụ nne na nna ga-ewepụta oge anyị n'ịzụ ụmụazị anyị. Ọ bụrụ anyị pụtara a na-amụọ nwa ị na-asị arịla ure, anyị ga-ewepụta oge mmadụ ife ụmụ anyị na-eme, mmadụ ka ha si eje, nwa urubere ha nata nye izi dịrị ịma ka o si eje, mmadụ ka o si ana. Karịcha ugbu a na-ewere foonu nye ụmụaka, iwere foonu nye nwa gị, iji kwesịrị ịma ife obi foonu afọ eme. Mmadụ mgbe o ji emere ihe adịrọ mma, mmadụ mgbe o ji ekpọba ndị o kwesịrị ịkpọ. Ihe niile a bụ ọrụ anyị ga-ebido asị nne na nna na ezinụlọ anyị. Fụ na anyị kụziri ụmụaka ihe a na-akpọ ntọala, agwa, moral, ọdụ mkpa. Anyị mere n'ezinụlọ, from ezinụlọ bata n'ime ụlọ akwụkwọ, bata n'ime ụlọ nsọ anyị na-egosipụta ndụ anyị. Maka ọya bụ o sokwa bụrụ isi afụrụ gbaba okwu. Ka ndị isi ntụaja anyị nwee ike ị na-erote n'ụmụazị a, ka okwuchukwu ha na-ekwu bụrụ okwuchukwu nke ya atọ atọ na ndụba, okwuchukwu nke ya na-agbaba ezigbo ndụ. Ka ọ ghara ịbụ okwuchukwu gbasara ihe nke ụwa, kama ka ọ bụrụ okwuchukwu ya eme ha ka ha wee ghọta na ego abụrụ ibe niile, na ezigbo ndụ ka ego. Ndị gboo tụrụ ilu gbara afa gị na ezi afa mere gịnị, na ezi afa ka ego. Anyị kụziere ụmụazị anyị na ezi afa ka ego, and ha chọrọ ezi afa ifu na ndụ ha ya adị mma. Dalụrinne Honorable na mpịachi ọkwa ịghọta na ụmụazị dịka ha na-eto eto na ha na-anọkarị wit ndị nkụzi ha karịa otu ha si anọ wit nne na nna ha, especially ha bido gaba skuul. Kedụkwanụ oke na ọlụ dịrị ndị nkụzi na ndị nwegasị ụlọ akwụkwọ dị iche iche ịfụ na agbanwere ya bụ ife? Ọzọ dịka ibie bụ chetakwa na ọnwa ihe a na-akpọ bandwagonism, like a na-aga ụfọdụ manya peer group pressure. Ihe a bụ ndị a zụlitere n'ụzọ dị mma, mana ha enezi anya ha pụtasị na otu a ka esi aga faisolu ndị agaba. O nwego onye mfụ ọsị m nne m rapụ ihe niile na-ekwu na ya ma ihe dị na Baịbụl bido na Genesis wee ruo Revelation, mana kịta bụ otu o si wee chọọ ịga ka anyị esi wee ga. Ka anyị welụzia nke a wee chịkọta ka ihe nwee ikwunye na nke a. Ịma na asụ na ayalụ mkpụrụ, asụ na enwere ọka nwee aka, mana asụ ka aka ịrapụ aka asụlite ekwupụ na ya. Ibi kwuru ọ na-eme eme, o nwere ndị azụ n'ụzọ dị mma. Ọ ya bụ ka ị ga-afụta na-amụtara ụmụ ịtọ ma ịnọ. Ilezi anya ịfụ na o nwere nke anaghị emerite, mana ndị ọzọ na-emerite. Mana ofu nne na nna gụrụ ha eziokwu ka ọ bụ ọ dị otu afọ, mana ọ gaghị egbochi anyị na ya ga-eme gịnị, na ya ga-azụ ụmụ anyị. Anyị ga-azụfa ịba n'aka Chineke. Ndị nkụzi na onwe ebe anyị nwere taa, anyị ga-agba mbọ na-azọkwa ndị nkụzi anyị ka ha bụrụ ndị nkụzi na-ebi ezigbo ndụ. Taata ị ga-afụzi ụdị ibe dị iche na-eme ebe ndị nkụzi nọ. O nwere ndị nkụzi ndị na-akụzi nkụzi taa ya bụ ịha ihe ụmụazị n'aka, ọ bụrụ iwere ihe nwachi agụ n'ọnụ. Ụdị ndị nkụzi a, ndị nwe skuul kwesịrị ị na-enyocha mmadụ ụdị ndị ha na-eweru na nkụzi. Ifo ị na-eweru mmadụ na nkụzi, cheki ya agwa ya, ọ bụrụ ọsọ na ọgụrụ akwụkwọ. Agwa dị mkpa karịa akwụkwọ, maka
and you will only put ọ bụrụ nke nwoke agaghị ahapụ ụmụazị nke nwaanyị ọ bụrụ nke nwaanyị agaghị ahapụ ụmụazị nke nwoke ịfụ na ha ga-emebikwa ụmụazị ahụ so na ndị nkụzi anyị na-ewe n'ọrụ ndị nwe skuul and ndị gọọmenti na-ewe ndị nkụzi ha gba mbọ na-enyocha ha fụnọ ndị agwa ha dị mma ka a na-ewe na nkụzi maka na ha nwere ọtụtụ ibe ịkụziri ụmụazị a fụ na ndụ ndị nkụzi a dị mma maka ndụ ha dị mma ha ga-enye aka fụ na ndụ ụmụazị anyị ha na-akụziri akwụkwọ dị mma. Ọ dị mma anyị na-asị gị daalụ rinne Honorable Udoka Ome Okonkwo n'isonyela anyị tata daalụ rinne. Daalụ nwanne m nwaanyị unu mere ọfụma Chukwu gọzie unu na ozi unu na-agbasa obodo anyị wee dị mma. Ọ dị mma Chukwu gọzikwa gị ndị ọma gela anyị ntị ebe a ka anyị na-achịkọta okwu anyị nwere ịtụpụlụ unu n'ụbọchị taa bụ oyi akwa awụ arụ mala onwe onye ọbụla ma ife dị mma ịmalụ nke ị ga-eme ka obodo anyị wee na-aga n'iru ime ya ihe anyị kwuru maka ya bụ ndị ọma nke fa amaghị nke onye ọzọ ka anyị gbaa mbọ fụ na anyị wechiatakwala ya bụ otu ahụ anyị si adịkọta afụlịta onwe anyị n'anya brotherliness ka anyị fụ onwe anyị n'anya ka obodo anyị wee na-aga n'iru ịdị mma afọ mbụ Chidimma Ọranwa daalụ nọ n'isonyela anyị na nketa mụ abụlụ Ajụrụchukwu Ọkagwe na-ekwuzi daalụ nọ ka ọ dị echi. The masses themselves have to be involved. They have to see it is their own project. It's not you send somebody work, you now go to your house and stay and fold your hands. You have to be a participant. Participant must not be that you will be minister or commissioner. You must be involved. Like here now, you say Ocha Brigade, and see, the man Ocha Brigade or the man commissioner for this is a human being. He can do wrong. He may not know it all. If you know, you can go to his office and tell him this is the way this is should be done. Contributory government. Contributory government is the masses and those that they elected. Those that elected are just enjoying the grace of God. Every one of us is qualified to be that. So, but now you may know more than even Mr. Soludo. It's not that Mr. Soludo knows all. You have to make yourself available. There are certain things, policies, Mr. Soludo or Mr. Tunumbu, whoever is there now, may be trying to bring as a policy he wants to do. If you see, you can mend it to him. With your wisdom, with the little you know, you may know more than him. If you are participating, what I call a participatory government, by all,